Okay, I know na Ndoni market, kita anwa eke, tata beke, and I know with our beautiful mommy Ndoni. She's going to tell us her name and tell us what she think about Ndoni people as nine on a River State. Manya bundi bukaina, as so Ndoni mama. I ganu, the mother aganu, a phone asu. Mommy, I don't want to go to our feet all those ones. Okay, Mwabamaka. Abụ onye Ndoni. Mbụ onye Ndoni, ọ bụ abụ. Mbụ onye Ndoni. Igbo language na abụ. Ma mi na mbụ onye Ndoni. And Ndoni kumbi. Mbụ onye Umorodu. Ni Ndoni. Okay. Ndoni ọ bụ Igbo ka ọ bụ Hausa ka Yoruba? Nigeria anyị nọ n'ime kita. Nigeria anyị nọ. Is a talk ekele Igbo, Hausa, Yoruba. Definitely kita. Anyị wabuzi ndị Niger Delta asụ Ndoni. Anyị aga asụ Igbo, anyị nwere asụsụ nke anyị. Asụsụ ndị Igbo bụ Ineje, Ijekọ. This is different. Ineje, Ijekọ. That's one language with different intonation. Okay, what I do? Onye bụ amazing nga asị ko anyị bụ Igbo. Ma anyị am akwete na Russia, what we take like that. Mana afọ ba Amaka. Ọ bụ na afọ gị ba Amaka ka ezi afọ. My full name bụ Uzamaka. Uzamaka. Ya bụ na because name si Oluoyizo. Okay. Ya mo eji oyi guba Uzamaka. Babia ime m Uzamaka. Okay. Ya bụ afọ Igbo m. Uzamaka. Etu Igbo Uzamaka. Ndị Igbo na-azakwa Uzamaka. And afia anụ nwanyị na-azụ ọkwa afia Eke. Na ndị Igbo ndị Igbo nkwala Eke ọ dị na Nkwọ na Afọ. So ebe ọ bụ na anyị na-afa almost no FIFA. Asụsụ dị iche. Mana ọ dị same Igbo because Nigeria ekego onwe ya ụzọ ịtọ. Okere ụzọ anọ. Ka anyị si na ndị Niger Delta ka ọ bụ ndị Soko ka ọ bụ ndị Ndoni nọ nkefa. It's not done that way now. Yes. So ụzọ ịtọ. Definitely anyị nọkwa n'ụda Igbo mana anyị na-asụ intonation anyị abụrụ nke ndị Igbo. I will get our own language inside the Igbo. Yes, that is dialect. Dịka ndị Abakaliki si wee nwekwa nkefa. Onye Abakaliki sụ asụsụ agakwa m anụ. That is it. So I think na mommy na-achọ ịgwa anyị n'eziokwu na anyị bụkwa ndị Igbo mana anyị nwere our own dialect ka anyị si asụ asụsụ nke anyị. Thank you, mommy.